ọkwa Igbo si na agwọ ga-amụrịrị ihe toro ogologo mana enwere ndị mkpụmkpụ na ụmụ agwọ enwere ndị mkpụmkpụ na ụmụ agwọ ụwa na-eme ntụgharị nye mere ala ihe iji wee bụzie gịnị ihi ala ọkwa ndị metọrọ Igbo azụ Igbo unu si na ndị metọrọ Igbo ga-eme gịnị azụ Igbo onye na-afụla ede oge ejite ofe gịnị ka o ejizite ofe achị usoro gịnị ka o ejite ofe achị gịnị ka Enugu steeti ji eche ọjị abacha echekwa na abacha afọ obodo na Anambra steeti mgbachakwana ihe eji eme abacha akpụ unu si na akpụ bụ n'ụtọ anụ dị na Anambra steeti ka esi were ụtọ anụ dị na Anambra steeti wa akpụ wee na-eme abacha dịkwa na Anambra steeti unu mụma ọkpụ na-afụgo onye nkụzi a ife nze ga-eme dị na obi nze ọgbakụ jee na-ama akụ ọgbakụ na-agba ma ụmụ ọjọọ akụ ma na-agbakwa ụmụ ọma akụ izu na ọgbakụ na-agba ma ụmụ ọma akụ ọha nze ji aka ya ka ọ na obi ya bụ ọha nze ọkenwụ na-akpa crayfish bụ gịnị gburu ya obi ọma fiofia gala ọnụ ntị m afọ anya m eche na obi ọma ọta anụ dị n'ụdị lokal gọọmenti dị n'Enugu steeti ọlụfọ ụzọ igbu oke onye nkụzi m ụma n'ala Igbo ma ị nwere ego ị ga-ejikwa ozi lee gịnị alaghị eche na ala ya obodo dị n'Abia steeti ka ị ga-esila obodo wee kwuo ozu ọkpụ na-afụgo onye nkụzi a nwa ọkụkọ mụrụ nwa ọkụkọ mụrụ ọfụrụ n'Ọlụ West dị n'Imo steeti bụ gịnị ụbụlụ unu si na gịnị ụbụlụ ngwa kpezelụnụ ndị na-eje na YouTube chanel na-ekiri komedis mkpezelụnụ fe ekpele onye nkụzi tụkwasị aka gị n'isi gị maka wise onye nkụzi m ụma nsogbu adịrị ya nene ya etighonu m aka n'isi ngwa bido na ekpele anyị na-ayọ Chukwu okike abịa ka ndị niile na-eje na YouTube ekiri komedi isi onye nkụzi anyị bụ The Mix mee ka ihe niile ha na-eme bụ ezigbo ihe na-achọghị inwe isi ka o nwezie nnukwu isi ka onye nkụzi anyị afịa ya gala ọnụ ntị m afọ anya m ọbụkwa na isi ya bụrụ ibu ọkwa kọntentị juru ya mmesịa kọntentị juru n'isi ya na isi epezie mbe ka akị onye nkụzi m ụma